ọrịa n'igwe n'ụwa nwa asị na anya na-ekwu ka okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu ọrịa n'igwe n'ụwa nwa asị na anya na-ekwu ka okwu ndị egwu elele mmele ọka esi ekwu okwu ndị egwu nwanne unu na n'oge bụ eze mmiri enweghị okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu ọgba nje na-agba na ndị ezi onye obodo mmanụ okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu arụdulu m n'ọbụ mmiri enwilo nọ n'ọgbọ okwu ndị egwu akwụkwọ na nyekwu mmele ọka esi ekwu okwu ndị egwu na ndị be anyị si na ọ bụ egwuregwu melọ okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu na ndị be anyị siri na ọ bụ egwuregwu melọ okwu ndị egwu mmekwu mmele ọka esi ekwu okwu ndị egwu yaro dị na-agụ onye ije mmiri okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu ebe a na-enwe igbo ka anyị kọlụ ụmụ ụwa akụkọ okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị na egwu Naịjirịa wanye nọ n'ibi emebisi okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu onye asịzina na Naịjirịa na-akwado mmebi okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu mana Naịjirịa anyị nọ n'ibi ihe n'omebisi okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu ihe nọ nne ka ịchọrọ ụkọbe na Naịjirịa okwu ndị egwu ewe mmalị na mmele Naịjirịa ọka esi ekwu okwu ndị egwu yara odulugbo ederede okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu unu gedo ntị ka m gwa unu okwu n'ụwa okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu eri mgbe nne m ji mụta m na Naịjirịa okwu ndị egwu ka m ga-enụla na mmele ọka esi ekwu okwu ndị egwu na mgbe m na-akọlọta ebe nwere okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu ọ bụrụ na nne m were akpa ego na-abụ okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu olujo ihe ụta wee bunete n'ụlọ okwu ndị egwu mana tata mmele ọka esi ekwu okwu ndị egwu akpa ego na-abụ n'ọta na-etelebe ọrịa okwu ndị akpa ego egwu na-abụ mmele n'ọta ọka esi na-etelebe ekwu ọrịa okwu ndị egwu yelele ọkwa isi okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu maka na ọ bụ na ekwuwe n'ụwa nwa sị na ọ bụ okwu ndị okwu ndị egwu na ọ bụ kabasi ekwu mmele elu ọka esi ekwu okwu ndị egwu emesie nnu mesia na ihe na anyị kwuru eme okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu onye ji mmadụ na n'ojikwe n'onwe ya okwu ndị egwu yelele mmele ọkwana ka esi ekwu okwu ndị egwu yelele ọkwanịka isi okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu na mapụta ụwa ndị n'ụwa mara ire okwu ndị egwu wenuwe oyibo na Naịjirịa esi ekwu okwu ndị egwu asịrị n'ọbụ yozobo leadership okwu ndị egwu mmele ọkwana ka esi ekwu okwu ndị egwu eri mgbe m ji ebụta ụwa ndị n'ụwa dị ịmara okwu ndị egwu na mmata mmele wụmelu ọka esi ekwu okwu ndị egwu prezidenti ọwa na-aza okwu ndị egwu na mawunu mmele ọkwana ka esi ekwu okwu ndị egwu yelele okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu n'ebe
jama na YouTube leader okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu ọ bụrụ na ewu agwụ mee na Naịjirịa n'elu okwu ndị egwu ga-achọrọ ahụ onye mmele ọka esi ekwu okwu ndị egwu ịra na inwe igbo ebunye ga-egbe ga-ejekwa ọgụ okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu ya rodulu m ọkwa meka ije okwu ndị egwu ọka esi ekwu okwu ndị egwu eri mgbe m ga-emali ile na Naịjirịa n'elu okwu ndị egwu sọnsọ ndị mmele ọka esi esielie nwa m ekwu okwu ndị egwu n'ọkwa n'elu a na-achịzi anyị achị n'ụwa okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu n'ọkwa n'elu a na-achịzi anyị achị n'ụwa okwu ndị egwu elele ọka esi ekwu okwu ndị egwu onye atụ n'uche na ihe dị mma ga-emelele okwu ndị egwu abịa mmele ọka esi ekwu okwu ndị egwu onye atụkwa n'uche na ihe dị mma ga-emelele okwu ndị egwu alaka m na-agbara unu ọka esi ekwu okwu ndị egwu ọgwa na alanya ka mụ na-agbara unu n'elu okwu ndị egwu elele ọkwa ọka esi ekwu okwu ndị egwu elele ọkwa meka ije okwu ndị egwu ire anyị nwere obodo ọka ka esi ekwu ngwa okwu ndị egwu election 2023 agagokwe okwu ndị egwu abịa mmele ọka esi ekwu okwu ndị egwu election 2023 agagokwe okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu Peter Okwute nwa bụla dị Igbo Naịjirịa okwu ndị taa egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu nwa bụla dị Naịjirịa taja aja n'ụwa okwu ndị egwu mmele ọkwale ka esi ekwu okwu ndị egwu họpụtala election 2023 okwu ndị egwu presidential election mmele ọka esi ekwu okwu ndị egwu emilọta ọja ga-aba nọpụtala nyafọ election okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu tinyekwuru ụfọdụ ndị politishan pụtala okwu ndị egwu awee mere mmele nyafọ ọka election esi wee mesie ekwu okwu ndị egwu ma wee tinye aka azụ n'anya bụ ire n'ụwa okwu ndị egwu awee sị ka mmele ejebe ka ọkwale ka anyị si ekwu okwu ndị egwu unu ụmụaline n'ụwa ka nkọlụ unu okwu ndị egwu mmele ọkwale ka esi ekwu okwu ndị egwu na ọ bụrụ na nwa ogbenye na nwa ọgaranya dị ikpe okwu ndị egwu ọ bụ na rana bụ mmele ọka esi ekwu okwu ndị egwu duzie na kootu na ikpe nwa ọgaranya okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu kayali anya mbọchị ọzọ kekenya bụ ikpe okwu ndị egwu ọ bụ na ikpe nwa mmele ọka esi ekwu okwu ndị egwu anọleba bụ kenya bụ ikpe n'ụwa okwu ndị ọ egwu bụrụ na nwa mmele ọka esi ekwu okwu ndị egwu ejide nwa ụjọmbụ nga ọjọ wee jere nje okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu ekpesi ikpe ikpe nwe na kọtụ n'elu okwu ndị egwu na anya dị ikpe mmele na-ekpesi ọka esi ekwu okwu ndị egwu inelu anya n'ụwa nwa maka ekere ikpe okwu ndị egwu eme ka a ga-eme mmele ọka esi ekwu okwu ndị egwu eme ka a ga-eme eberebe ekwe n'ọzọ okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu mgbe ndị chief jọji ka mmiri enwe ilo gwa unu okwu ndị egwu mmụkwa alụsị mmele na-eto ụtọ ọka esi ekwu okwu ndị egwu ọgbanje na-agba na ndị onye obodo eze ka ịma okwu ndị egwu onye mata mmele n'ikpe ọka esi ekwu okwu ndị egwu unu makwala mali n'ikpe wee ikpe arụsị okwu ndị egwu unu makwala mali mmele n'ikpe ọka wee esi ekwu okwu ndị egwu onye meta mmanụ ikpe nwa mma ya adịla ọnọbụ okwu ndị egwu onye meta njọ ndị ikpe mmele nwa njọ ya ọka esi adịla ekwu ọnọbụ okwu ndị egwu lelele ọkwa maka isi okwu okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu
bulili uche mụ okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu ile nwụrụ ka m na-agba mụ n'elu okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu n'ọgọdọ dọkala dọbịa n'ụwa nwa n'elu okwu ndị egwu emesie nu mesia na ọka esi ekwu okwu ndị egwu akwache nya bụ ọgọdọ ọ ga-enwelele okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu elu ma na Naijiria enwego batịrị okwu ndị egwu ya pati anya mmele ọka esi ọbarị ekwu okwu ndị egwu ọ bụlụ chemusike obodo nwekaina okwu ndị egwu onye bụ na mmele ọka esi ekwu okwu ndị egwu ya lele ọgwụ ka esi ekwe okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu ihe na-ewute m n'ụwa nwa anyị nọ n'ime okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu na mbụ na ihe ezigbo ugwelike okwu ndị egwu mana tata ya bụ ile ọka esi na-adọwanye ekwu njọ okwu ndị egwu na ọkanala na-emetụta nya bụ ile n'ụwa okwu ndị egwu ihe siri ike na mmele Naijiria ọka esi ekwu okwu ndị ọ egwu na-emetụta nwa ọkanala na-emetụta nwa ogbenye okwu ndị egwu onye bụ na ọsọ mmele ya ka m ọka esi ekwu okwu ndị egwu ọwọdụ weli moto apatigo moto okwu ndị egwu akparasi ọbụ mmele ego nne ọka ka esi mụ na-azụ okwu ndị egwu akpabisi ọbụ ego nne n'ụwa okwu ndị egwu elele mmele ọka esi ekwu okwu ndị egwu elele ọkwụka isi ekwe okwu ndị egwu ele anyị nwe igbo mmele ọka esi ekwu okwu ndị egwu ele anyị onwe igbo bịa ile mgbo okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu onye mmete mma n'ụwa nwa mmadụ adịla ọnyọ bụ okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu ọ dịwo ka ya dị ka iwele nwayọọ nalụ okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu gara obi na-abụ onye ike mmiri egwu okwu ndị egwu ndị mmadụ mmele ọka esi ekwu okwu ndị egwu akamite nwe mụ na-akọlụ ụmụ gị alụsị okwu ndị egwu ọgbalite juju mmele ya ka mụ ọka esi na-akọlụ ụmụ ekwu okwu ndị egwu ara anyị gwuche n'ụwa nwafe na anyị a na-egwukarị okwu ndị egwu emesie nu mmele ọka na ka anyị esi ekwu okwu ndị egwu anyị nwe igbo ya eje ka ọ bụ okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu gara obi na-abụ onye ike mmiri enwe okwu ndị egwu mmele ọka esi ekwu okwu ndị egwu